iwe na-ewe m, ezigbo iwe na-ewe m, obi adọrọ m mma. Obi adọrọ m mma, ndị m ga-agwa unu ihe iwe ji ewe m. M ga-agwa unu ihe iwe ji ewe m. Ịma ihe iwe ji ewe m. Ọtụtụ nne na nna anyị ha wụ ndị Igbo. Ha laluola ihe. Ọtụtụ ndị nne na nna anyị ha wụ ndị Igbo, ndị ewu ndị Igbo, ha laluola ihe. Ha emebiela ihe. Anyị na-achọkwana ka anyị mejiekwanụ ihe ahụ, ka anyị mejie ya ugbu a. Mana ihe ahụ ha mere, ha echeghị na o nwere ike inye anyị nsogbu. M ga-agwa unu ihe ha mere ihe ahụ. Ihe ha mere ihe ahụ wụ iwu onye Igbo. Iwu onye Igbo. Lụọ onye Igbo. Unu biri na Lagos. Nwa ga anaghị asụ Igbo, mana ọ na-asụ Yoruba. Ọjọka. Iwu onye Igbo. Ibi na ala Lagos na ala Nigeria. Nọrọ na Lagos na-azụ ahịa. Ịlụrụ onye Igbo. Nwunye gị wụ onye Igbo. Gị nwa na onwe gị wụ Igbo. Unu bi na Lagos. Unu bi na Northern State. Even Port Harcourt. Ị naghị asụ Igbo. Ọjọka. Ọ jọgburu udele na njọ. Ịgwa gị eziokwu, ihe awụ nsogbu anyị nweghị n'ala Igbo ugbu a. Mgbe na-adịghị anya, ọ bụrụ na anyị ejighị ike chụwa ewu ojii mgbe ụtụtụ ka dị, mgbe na-adịghị anya ihe ga-emebi, mgbe na-adịghị anya ala Igbo ga-aghọzi obodo oyibo. Ma ọ na-awụ onye Igbo ọbụla ịhụrụ na gị na ya ka na-ekwudo okwu, even onye Igbo ịhụ sef. Agara m agwa gị nke wee eziokwu, about 8 years ago or 7 years ago, afọ 7 gara aga, m gara na obodo ndị mbasi Nigeria na United Kingdom ebe a ka m ga-agbanwee kpali m paspọtụ m. Ma eruo ebe ahụ, onye m hụrụ onye Igbo, onye Yoruba daretịrị m na m ga-ahụ onye Igbo, Chibueze ọnwa bụ eze, Chibueze nwa ha dị guy ọnwa Owerri. Ma eruo ebe ahụ, this guy afọ straight him. Nsụọrọ ya Owerri, even nsụọ ọkpa ala Owerri, ya sị m na m awụghị onye Igbo, na m ga-eweta nke a, nweta nke a. M wetacha ihe niile a, ya sị m ihe a m wetara na ihe a m wetara na ọgwụghị original. Ya ndị Yoruba nọ nga ahụ, ya na ha aha ya nọ dee. M sị ya enyi, ama m ihu gị n'Owerri, mana agaghị m akọtali. O teela. Onye a m na-agwa gị, this boy mere m anya mmiri gbaa m n'anya. M na-asụrụ ya Igbo, ya sị m na ihe a m na-asụ n'Igbo m na-asụrụ ya does not guarantee na nwa onye Nigeria for ya nwe sign ime approve ka m gbanwee paspọtụ m. Ị garuo na bankị ugbu a, ọnụ ụlọ ọrụ dị enyiwu ya ị gara, gị ruo hụ onye Igbo ibe gị, ịmakwa na onye Igbo, gị sụọrọ ya Igbo ka ifili at home na ịhụrụ nwanne gị, imepeghala ọnụ sụọ Igbo, ya sụọ oyibo. Ọjọka, ihere megbu unu. Ọ na-ewe m iwe, ọ na-ehute m. Iwu onye Igbo, ibi n'Owerri, ịlụrụ onye Igbo. Ka m kọrọ unu ofu akụkọ. Alọtara m 4 years ago. Bata Owerri. M sị ka m gaa Ikenebuga ahụ ofu enyi nwoke na ezinụlọ ya. Ma erute hụ ụmụ ya 3. Mgbe m batara m ahụ ụmụ ya 3. Njọ nke a nna ka ịkwanụ. Atụpụrụ m ọnụ, ọ na-ele m shi, okele m n'oyibo. M na-asụkwara n'Igbo, ọ na-ekwu oyibo, m na-asụ Igbo. Nwa ga-anọ ihe dịka afọ 7, nke ọzọ na ihe dịka afọ 10, nke ọzọ afọ 12. So ma kpọkọta ha ọnụ sị ha nna ka ịkwanụ. Njọ nke tọchara m sị ya ka aha gị, ya na-ele m shi. Ịdị afọ ole? Ya na-ele m shi. Njọ ya ka aha gị dị nke tọchara ha n'okwu aha ya. Ka ahụ nụrụ ihe m kwuru, respond okwu aha ya. Then m jụkwa na onye nke ọzọ sị ya nna ka ịkwana aha gị, ya na-ele m shi. Ịdị afọ ole? Ya na-ele m shi. Njọ mma ha sị ya ọ fụtara na ha anaghị anụ ihe m na-ekwu. Maazị na ha na-anụtụ na ha na-anụ but na ha anaghị asụ. I was ashamed. Ihere ju m anya. M sị ya nne m, ịnọ n'ala Owerri anyị a, ụmụ gị ịmụrụ ha n'Owerri anyị a, iwu onye obodo anyị a, ụmụ ha anaghị asụ Igbo. Gịnị mega? Unu chọrọ ịtụfu asụsụ anyị atụfu? Ọ sị m ha sụ Igbo, na amachiri ha ịsụ Igbo na skuulu, na ha gaa skuulu na ha sụ Igbo, erie ha iwu. M sị oke, ha sụọ n'oyibo n'ụlọ akwụkwọ ka ha hapụ iri ha iwu. Ma mgbe ọbụla ha batara n'ime ụlọ gị gbachi, immediately ha batara n'ime ụlọ gị kpam, ha tụfuo dị oyibo na-eji ọwụ Igbo. Ọ ihe ndị Yoruba na-eme n'obodo oyibo.
ụmụ ha gaala ụlọ akwụkwọ gụrụ nta gụrụ imo n'oyibo esụpụrịsị ha sụcha ihe niile ha na-asụ bataghala n'ime ụlọ kpam atụsụ oyibo ahụ na-eji ọ yoruba ka a ga-asụgide chi ihu ha agaghakwa ụlọ akwụkwọ ọzọ. O wetu o kwesịrị ịdị nga ndị Igbo nọ. Ọtụtụ ndị nne na nna anyị ha emeela ihe laluo ihe ụmụ ha ihe a kwesịrị ịkụziri ha. Ụfọdụ ụmụ nwaanyị ụmụ agbọghọbịa nọ n'ala Igbo ụdị ndị n'obodo oyibo bi n'ala Igbo amaghari echi, ha amaghari ndị Igbo echi. Atagidele ha shawama tawa ha. M na-agwụ na eziokwu anyị kwesịrị iji ụtụtụ chụwa ewu ojii mgbe ihe ka dị. Asụsụ Igbo na ha efuleo. Ọ ya mere anyị ji mepee Facebook group a na-akpọ Igbo nwere mmadụ ka anyị chịkọta ndị Igbo niile ọnụ, ka Igbo niile ka ndị amaghị asụsụ asụ ka ha mụta. Ọ na-eme ya na-ede ihe n'Igbo nga ahụ ụfọdụ gụọ ha achịa sị na nke a gbagojuru ha anya. Edere ya ka ọ gbagojuo gị anya, ihe niile wa amụmamụ ịmụta amụchara gị eduo gị. Ọ ihe ekwu kpọbata gị nga ahụ, bata soro anyị ka ịkwalite omenala Igbo, ka ịkwalite asụsụ Igbo. Asụsụ Igbo dị mkpa. Ihe nkwa ekwu ihe awụ ewezuga asụsụ anyị efukwele o. Ọkwa asụsụ ka eji ama obodo. Ọkwa asụsụ ka eji ama obodo. Ihe m ji like ndị Germans wụ no matter how intelligent you are, no matter how professional, whatever you German osogodukwa onye German ya gụọ akwụkwọ gụọ elu gụọ nta gụọ imo ịbata hia were fọrị na meet ya sị gị ya amaghị oyibo asụ. Ọ makwa oyibo asụ beta ọ ga-asị gị ya amaghị oyibo. Ịmaghị okwu agwa nha ahụ ọ chọrọ ka ịmụ asụsụ ha by force. Ọ ya wụ obodo. Ndị Igbo niile anyị na-eme enwere ka m gwunu ihe a ya duu n'anya. Ọhaneze ndị Igbo United Kingdom o nwere shim challenge ha mkpọ onye isi nsị ya ihe awụ ọhaneze ndị Igbo forum. Ka ihe mere abịazie nga na-asụ okpokpo oyibo na-agbagoju mmadụ anya were ndị Igbo tapịawanụ ihe a onye ọbụla ịma ihe mere ya onweghị nke m Igbo ede, ha amaghị Igbo ede. Asịkwa awụ ọhaneze emebiga ihe alaluga ihe ahapụga ike nyụrụ ahara na-eke isi ọkpọ na-achụgharị rat. Kụziere ogo ụmụ gị Igbo, ịmụrụ ụmụ gị iwu onye Igbo, ịlụrụ onye Igbo iwu. Come on, unu amakwa ihe mother tongue. Ndị ọcha ejighị ya egwuregwu. Anyị nwa n'obodo oyibo hia na-eme ụmụ anyị mụtara hia na-akụziri ha Igbo, na-akụziri ha nri anyị, na-akụziri ha ka ha mụta so ka ọ ga-awa emechaa kpọlata ha ụlọ. Unu nwa na-anọ n'ụlọ anaghị eme ya. Unu na-uche na ọhịa ọma ka unu megara ụmụ unu gbugo onwe unu egbugo ihere gị mee m. Anọ m na moto the other day m batara ụlọ. Anọ m na moto chere m ehicha ihu m. Unu ewekwe unu don't go anywhere. Yeah, anọ m na moto na bus na-abịa Lagos. Eshi m East abịaga Lagos 4 years ago m batara ụlọ. So one woman na ofu nwatakịrị nwaanyị nọ m n'akụkụ na mmanya. Ịma moto ndị a na-agbafeshi na na-ede God is good, Chukwu dubem. Ofu gbafe edere Chukwu dubem, Chidubem. The little girl ajụa mmanya ka ihe Chidubem a miniri. Ịma ihe mere mama ya were Yoruba were asụsụ Yoruba kọwara ihe o menere, ihe ọ pụtara n'oyi na ihe ahụ edere n'Igbo, ihe ọ pụtara na Yoruba. Kọwara ya n'English. Ntụgharị ya lee nwaanyị, lee nwa ahụ, innocent girl, lee mmanya, a very young woman. Ma jụọ nwaanyị ahụ sị ya nne m iwu onye ebe ya sị ya wụ onye nga ọkpaala beta ọ lụrụ di na ngwa. Sị ya elụrụ dede ngwa, elụrụ maazị ngwa. Ya sị gị na di gị n'obi. Ya sị na ha bi Lagos. Ka ihe na-arụ ya sị ya na-eme business. M sị ya ị naghị akụziri nwa gị Igbo, nwa gị ọ na-asụkwa Igbo? Na ha ọ naghị asụ beta ha ọ na-aghọta mgbe ụfọdụ ha m sị ọ na-aghọta mana edere Chidubem na moto ọ ghọta ihe Chidubem wụ, ọ maghị Chidubem wụ. Ya jụọ gị kama ị ga-ejikwa n'Igbo kọwara ihe Chidubem ahụ gị were Yoruba. Ya dị m ka moto ahụ kwụsị nnọọ m tọfụ nwaanyị a na moto. Ihere ya megbuo m. Iwu onye Igbo, lụọ onye Igbo, gị nwa wee mọda nwa gị kwesịrị na-asụ asụsụ gị. Iwu onye nne, nwa gị asụsụ gị mother tongue ndị oyibo ejighị egwuregwu. Ịsụfuhu ịkụchifuhuru nwa gị, unu na-ewe na ọhịa ọma oyibo.
shame, ihere unu akwụsịzila ime m. In fact, unu erele ihere zụrụzi ihere eme. Ohie m chọpụtara. Ele otu ị ga-esi wuru onye Igbo asụsụ anyị na-efu nke nọkwa. Ịkụziri ụmụ gị otu esi esi nri, ịkụziri ụmụ gị otu esi azụ ụlọ, otu esi eme omume, otu esi ebi like nwa Igbo. Ịkụziri ha asụsụ gị sị ọwụ oyibo asụ oyibo ahụ ga-asụ gị. M na-agwa gị eziokwu maka Chukwu oyibo ahụ ga-asụ gị. Ihe anyị kwụ mmepe Igbo nwere mmadụ worldwide Facebook group wu ka ndị mmadụ ndị amaghị Igbo asụ ha bịawa. O nwere otu nwatakịrị nwaanyị a mụrụ na United Kingdom. Ọ kwụ otu ahụ ihe Igbo na-atọ ya ụtọ. Nne na nna ya wukwa ndị Igbo, ndị Imo steeti, bet ha enweghị ike kụzifuoro ụmụ ha niile ha mụrụ Igbo. Ọjọọ ka nna ya ụkwa nze ọ kụzi nwụrụ nwa ya Igbo. Oru one day ya the girl akpọ m maka ọ mụga nnọọ asụsụ Igbo nnọọ. Ọ bịa ya zụrụcha ya Igbo movies ndị a na-ele na-watch na ihe niile ekwuru ya na-akọpị nke emere odo subtitle na-watch ya na ọ nga nke o mụta gị Igbo. Oru one day ọkpọ m sị m aha ya likekwara na aha m sị ya uche ahụ, ọ sị m Chinedum. M sị ya ọjọọ m ka ede meaning. M sị ya ka ihe ọ sandụkwara na gị like ka ihe ọ daga gị na ntị ka. Ọ sị na ọ daga na ntị ka God is doing me. M sị ya yes, God is doing you. God is doing you. See agbam iji ye. Oh ya, God is doing me iji ye. So ihe nkwa ekwu ihe awụ ọ dị mkpa kụziere nwa gị Igbo. Gị sorokwe na anyị na Facebook group anyị Igbo nwere mmadụ worldwide. Isoro anyị ị ga-ahụ ma otu esi esi nri o, ma ịtụ ilulu, ma ifo, ma ihe niile ihe eji mara Igbo. Anyị chọrọ iwetara ya unu nga ahụ. Anyị ga-eweta zuo ihe niile. Anyị zuru ka eme. Anyị zuru ka eme. Anyị anaghị atụ ụjọ. Ịghọtara? Nena ka m gwakwa gị ọzọ dị ka ibe ya wụ. Ịbatawa kpọrọ ndị ọzọ bịa. Maka onwe ndị dịkwa ka ga anaghị asụ Igbo. Kpọrọ ha bịa ka ha mụta. Maka ọwa amụziere gị ga-amụta. Onye Mbaise gwara nwa ya sị ya ị gadụọla ụlọ akwụkwọ, ticha na-akụziri unu na-adụ ya amụ. Anyị na-akụziri unu, anyị na-akụzi unu a na-adụ anyị na-amụ so that unu ga-amụta. Ịghọtago? Ọ ihe m na-achọ ịkọwara unu. Daalụ na my people. God bless you. Igbo nwoke mba, Igbo wu Igbo. Chukwu gọzie unu niile. Daalụ na rie nne. Ma ọ bụrụ ndị Anambra laikere m asụ ha karịsịa. Daalụ na rie nne. Chukwu gọzie unu, ọ ga-adịrị unu na mma. Ise ọkwa mụwa eze ekunie. Ọgaranya jere mba kpata ego ọmụwa. Ngwa bye na ka ọ dịrị na mma. Soro anyị na Facebook, soro anyị. You can like my page kwa ị nwere ike like kwa my page. Ashdondi, ị ga like ya my page, you see, ị ga-ahụ. Ngwa ka ọ dị na bye bye. Emeka ihe ọzọ